Chi, nye m nke m. Nke a bụ akwa arịrị, arịrịọ onye ụwa rịọrọ chi ya. Ezi chi m, ọnọdụ m akaghị njọ n'ụwa, o nwere ndị m ka mma, mana ileruo anya n'ala ala obi m, ịhụ na ọ na-agba ọbara. Echiche ụwa chọrọ ịta isi m. Chi m, biko nyenụ m nke m, ka ọṅụ m zuo oke. Ikpere ụkwụ m akwọchasịala, anya mmiri dị m n'anya atakpọọla. Enweghịzi m ume m ji ekwu okwu, ụwa na-agba m ghara aghara n'isi. M sị ka m kwuo okwu, ajụọ m ibe onye. Ndị m ka mma na-akọzi m ọnụ, na-akpọ m onye ụwa ọjọọ. Ụwa eteela m uhie, chefuo na ọ dịghị onye ma echi. Abụrụla m onye ụwa na-emere ebere, n'ihi na ha chere na ọnọdụ m ka njọ. Akọsarala m mmadụ nke ụwa m, o were m mere isi akụkọ. Akọsakwarala m ezi chi m, si ya biko ekwela ka ihere mee m. M na-adọga elu na-adọga ala, ọ dị ka ọ bụ ọkụkọ ka m na-etiri akị. Ụwa a achọghị ka m megharịa ahụ, ọ bụ sọ m ka Chukwu kere. Chi m, biko nyetụnụ m nke m, ka m kwụsị ile mmadụ anya n'ihu. M hụ onye m ka mma, mgbatara ya ọsọ enyemaka, were eriri duchire m, ma were akwa kechie ọnụ m. Nke m akọla m bụ ekpere m, o ruturu m ya ruturu ibe m. Ma nkasi obi m na obi ụtọ m bụ na ọnọdụ m a agaghị adịgide. Chi m, biko nyenụ m nke m, ka m soro ibe m ṅụrịa. Ndewonu, abụ m Ugochukwu Benedict Alugwe. Ọ dịnụ mma.